afa moto a bụ Operation Udogachi n'ebe a ọ moto agbagbu mmadụ n'ife ejika. Biko ka agwatụ gọvanọ ndị Anambra steeti Soludo otu esi egbe ndị Ebonyi na Anambra steeti alaịkọzụ ya ihe anyị kwa ndị Ebonyi steeti onwe ndị Anambra nọ n'Ebonyi steeti. So oke ewele ka ọ bụ ewele na-adị na-akpati ozu ka eji alụ ya mana oke ite bụ ite ka eji alụ ya onye na-akọwa. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex onye akụkọ ụwa ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Aka ndị ọrụ nchekwa Agụneche mba nke steeti Anambra bụ ndị ama dịka Operation Udogachi akparala otu nwa dibịa onye nke kọwara onwe ya dịka Mgbogu Nwabeze bụ onye nke dị afọ 23 ma bụrụkwa otu onye n'ime ndị na-agụ oke ite. Anyị matara nke a site n'otu ihe onyonyo nke anyị nwetara site n'obodo Ọmọ nke nọ n'ime okpuru ọchịchị Ayamelum na ya bụ steeti Anambra ebe ha bụ ndị ọrụ nchekwa Agụneche mba bụ ndị jidere ya na-agba ya ajụjụ ọnụ. Ụfọdụ n'ime ihe ndị e nwetara n'aka ya bụ nwa dibịa gụnyere otu igbe nke akụrụ dịka akpati ozu, otu oke ite na otu ọfọ. Dịka o siri kwuo, ọ kọwara na ya bụ oke ite na nke ọzọ akụrụ dịka akpati ozu bụ otu nwa ikorobịa onye na-apị yahoo ka ọ gwọrọ ya. Mgbe a jụrụ ya aha ya bụ nwa ikorobịa na ebe a ga-anọ nweta ya, o kwuru sị na aha ya bụ Ifeanyị mana ọ nwụọla. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nyụ anya na ya bụ ihe onyonyo ma nụrụ n'olu ya bụ nwa dibịa dịka ha bụ ndị ọrụ Udogachi gbara ya ajụjụ ọnụ. Ya mere a sịla na Solex si kama lere onyonyo ya. Nna kedu ka ime? Okay, kedu aha gị? Mgbogu. Bulu aha gị n'isi n'aba nna gị. Maka eze onye nne. Ka esi adị ọnụ mụ? Okay, kedu ihe na-alụ? Dibịa. Okay, ọ bụ dibịa ka ị na-eme ka ọ bụ alụsị? Okay, dibịa. Okay, kedu arọ n'ọnụ dị? 23. Kedu mgbe ibido wee mewe dibịa? 2020. Ka ị mewe dibịa? You mewe like 3 years now. Going to 3 years. Ka ị melu dibịa? Okay, dibịa ahụ ị na-eme kedu ụdị dibịa ọ bụ? Ọ bụ ndị na-agwọ ndị mmadụ wit mgbọrọgwụ na mkpa akwụkwọ ka ọ bụ ndị na-agba ọgwụ? Kedu ụdị ọgwụ ị na-agwọ? Na-ekwusikwa n'ike? Ewele. Kedu ebe ewele? Ka eru. Kedu ebe eru? Nke bụ eru. Nke enwe na-abụ eru. Ọ bụrụ ya bụ ite dị, ọ bụrụ ite dị ebe a. Ite. Kedu ava ọ eru ezigbo ava nke ahụ? Oke ite gụ na-ekwe. Ọ bụ oke ite a bụ oke ewele ka o nwere edition mana bụ. So nke bụ. Okay. Kedu ihe eji agba oke ite ahụ? Dị n'imi. Na-abịa. Kedu ava ive enwe dị n'akụkụ oke ite? Kedu ive enwe bụ ajụrụ m ga-abịa na oship ive enwe kedu ive akụli ọ dị ke? Akpati ozu abi? Kedu iji enyi mmadụ? Kedu ive ọ na-alụ bụ akpati ozu? Ewele ka ọ bụ? Okay. Kedu ive dị iche na ewele na oke ite? The same thing. Magadu iji obobo enwechava na bụ? Na-ekwusikwa n'ike, na-ekwusi ike. Okay, ike gụwa nke ọzọ nyeli aka. So oke ewele ka ọ bụ ewele na-adị na-akpati ozu ka eji alụ ya mana oke ite bụ ite ka eji alụ ya onye na-akọwa ka ọ nwere onye abụọ chọọ ịlụ nke ya? Okay, mana ọ akpati ozu ka iji alụ nke gị. Kedu ihe dị nke nwere na-eji nji? Ọvọ. Okay, kedu ihe ọvọ ahụ na-alụ? Ovo budi ka imechari ma de pele na
So no. So ngi wa ngovo kedo onye oki ite. Kedo ave. Ivan onye. Onye be. Onye omo oki ite. Ikpo onye oya bia. Onwe go onye nwe. Kedo egbule. Mmadụ egbule. Ndị be ọma na onwere oki ite be gị mgbe ọ nwụrụ. Okay. This one can 2023 calories. This one can 2023. Obodo onye nwe oki ite na nke akpati ozu. How old ka ọ dị bụ Ifeanyị abụọ nwụrụ nke ahụ oki ite na akpati ozu? Mara eji ọnụ. Mana dịka ọ bụ young man ka ọ bụ ka agadi nwoke. Kedu ebe ọ na-alụ? Kedu ebe ọpịpị? Kedu ebe ọlụ gaị? Kedu ebe ọlụ ndị ọcha? Ka nwaanyị dị eji wọtị. Ọ na-egwu wayo. So ọ na-egwu wayo ọ bịazịa ịlụọli oke ite. Kedu ka oke ite enweghị eji wee lụọ ọlụ ụdị ọ bụ na Naịjirịa ka anyị nọ o wee mee onye ọcha wee weta ego. Kedu ka eji eme? Ịkpata mkpara ahụ. Ele mkpara ahụ nọcha ka na nwere ọ na-alụ. Ele okodo ngwa ọgwụ na-abịa egwu weta ka anyị were lụọ ọ bụrụ paracetamol. Ele okodo cha niwe na alụ alụ. Ele ka dị sin nọ na ihe ga. Onwe mkpara ahụ ya atọ ka kana. Ukwu n'iru egwu okwu kana omezu. Sisi abụọ nwụrụ nwaanyị ji jee debe retain oke ite enwe na eweli enwe ijiri wee bunye gị ma otu ruo mana ọ nwụrụ. Onye obodo ntu welu onye nwe nsogbu na eme nkwesị ka eme ihe na before abụ na eme mmebi ka emebi ọ dị ka ọ bụ oke ite nwegbuli onye ahụ. Kedu egbuli? Kedu ebe mepegodo ọkwa nke bụ ewele? Ọ ewele ka gịnị ka na-akpa? Ewele. Okay, o nwere iwe dịgasị na ewele enwe ma iwe dịka ma nke ekechiri ekechi ma anụ ma itali. Kedu ebe oke ọvọdụ ebe ahụ nke na ebe itali? Ọ bụrụ ọkwa itali ebe ahụ itali agha. Kedu ebe dị itali na-alụ? Na-ewetagodi eweta ka anyị na-abịa wetagodi itali ahụ wetagodi itali ahụ. Italia bụ rili nne onwere kedu ebe na-determine number of Italians ị na-etinye n'ovu? No, na-esolo mini ka ọ lụrụ na-agbacha moto. Ifeanyị bụ onye ọmụ. Ifeanyị onye ndị bebe ọma alị na oke itie na akpati ozu foto ya dị n'ime dị na be gị taa. Ndị bebe ọma maga mara aba ndị be maga mana ama na iwe ọrụ ịlụ ụlọ ya mana ama nwaanyị kwana nwaanyị kere ọbịa mebie ibe a ka ọ kwụsị ịdị na be gị. Kedu ebe ọ ya bụ a wetara wee mebie? Kedu ọkwa na mana o mere ozi nke ahụ dị elu mgbe na mebiri ebe ikuku laịf ka na-eburu ese ndị mmadụ so o mechara ebe ọkwa na nkwa wee na-enwe ego niile ahụ nwere abi o metacha ego na nkwa ka o kwesịrị emeta ego nweta ma since o nwetabela ego ahụ na sọsọ evi ka ọ pụtara nwe ndị ọzọ na-afụfụ ilo ya bụ ndị bebe wetazie ewee mebie ebe abi ọkwa bịa na-akọwa ị na-asọspekt nọ maka na ọ kọrọ medosins ka o ji nwụ maka iji wee insizie na ndị bebe ya ewetalele some certain things ọ na-ekere fulfill before ewee mebie ihe. Ịzara ihe njụrụ gị kedu ihe mmele nne ji fil ya na okere mmeche ihe o kwesịrị imeli gị o wee bụ na ọ nwụrụ kwuo iwee sị na ebe a na-edestroy ya until na ndị bebe abịa mme kedu ihe kwụziri ọ bụ alụsị ka ọgwụ ka ba esetulu na ọgwụ na alụsị abụrụ na ba esetulu dị ọgwụ ka ọ bụ alụsị dị ọgwụ kwụ ọgwụ na ọgwụ na ba esetulu ndị bebe it means that na ifil na okeji gị ụgwọ nri na okeji dị ọgwụ ụgwọ nri iji ka edevien si na esetulu ya before wee destroy ya anya na ive omin ilibebe na-akọwa na ọ bụ na o jiri ụgwọ ife o gosiri bụ na ifil na o nwere ụgwọ o ji anọ nya ka foto iji ka dị ebe edevie ndo mgbe ba mezili wee destroy ya ebe si na ya destroy
mana o nwere ive so na-akọwa ka ọ na-adị very clear abi ị ka na-eche ndị bebe ka ba weta ive and be kere weta and ọ ba weta wee destroy ya anya nya iwe o gosiri bụ na ego abụ inwe o nwetara ebe onye ahụ na ego abụ o nwetara na o mechara ive o kwesịrị ime nnọọ izi ka ọ pụtara mana o nwere ọda tins ọ na-emere on kedụ a na-agbazili okwu okilikili and o nwere ike ọ bụna ive abụ so n'ive o ji nwụrụ na abi because ọ bụna o soro n'ive o ji nwụrụ n'ike destroy wọ ive enwe because ọ bụrụ onye nwụrụ ike edebecha oke itie ma akpati ozu na be gị abi ọ ive o gosiri na onye nwụgodu ike edebe ọgwụ ya o nwere ụmụnne gị ndị na-emere ụdị ọgwụ a gwa ijiri emele ụmụnne gị ka ha nwecha ego ọ dị mkpa kedu ka chi onye ji nabatachaza emecha ọnwụrụkwu kedu ka chi onye ji nabatacha emechakwa ọnwụrụ ikere ọza ive njụrụ gị it means that chi Ifeanyị nabatali o ji meche nwe ego mana o mechele nwụrụkwa bụ Ifeanyị onye abụ nwanne gị kesịkwa na ịmara abịa imesịrị ịmara ọsọ na-eme bụ onye bụ nwanne gị oke no problem kesịrị ịmara aba nne ya mee gị sịrị nwanne gị kedu ka chi eji wee nabatachazie anya o wee mechekwa wee nwụrụkwa bụ Ifeanyị be young man dị ụdị okay okay ọ na-atọ m ụtọ ebe ekwe m nkwa isetụrụ m ọ na-atọ m ụtọ okay o gwere m ụgwọ setụlụ m ọ na-atọrọ m ụtọ ede na ọ nwụrụ m na-ebe akwa na osetụlụ dị alụsị m anyị sendichere m ego ọ bụ ọnwụ kedu advice ị nwere inye ndị dị ka anyị ma ọ ka anyị gbọgwọ ọka ite ka anyị nwee ego ka isi anyị agwọ na before akwa ijekwuru be ndị be ebe anyị basịba na tupu akwa ya babịa setụlụ ọgwụ ejere m bịara na bifo nji bịara na ọba bịa be m bajere aba gbata alụsị ma ba akwachazila aba bịara setụlụ before bụ akwa anya na ijere si baba wee ebe akwakwa anya ma ọ bụ na esetụlụ ọgwụ ya ba bịa ejela omi bebe eje bifa akwachibe anyị woji bụ ọba akpọ ihe mbụ bịa bịa na m nọrọ n'ụlọ aba akpọ m oke ị na-enye youth advice ka ba na-agwọ ụdị ọgwụ nwa na ịstọpụ gị mana ide egolo ndị gwara agwọ kedu nke ị na-agwọ ewele ka ị na-agwọ na kedu nke stọpụlụ ịgwọ nne na ọ nke ọlụọmụzi gị na-alụzi nya ị laiki ọzọ iji na-agwọ nke amachiri amachi ma ga-etubere ọ maka na amachiri ka iji rozi laiki akịka na-agwụ ya ka ọ na-evụlụ na ọ dọrọ mma mma na ọ bụ na abụ na amachiri ya n'ihu gị ji gwa ya n'ihi agwa ya nọ ị na-ezeli gọọmenti na bi mana ife na ọ bụrụ ajọ ive ka ọ bụ abi ọ bụrụ ajụjụ ka na-ajụ gị ọ bụ na gọọmenti amachiri ya n'ifili na ezigbo ive ka ọ bụ na ị na-advaịsị anyị bịa ka agbara anya ka anyị nwee ego abi nọ na duto na ọ dị gị ka amachiri ya o mezie gị ịchọrọzi dị open na-eme ọkwa ya ka ọ bụ na-evụlụ na ịchọpụtawo na ọ dịrọ mma bụ egbo dịsị ọgwụ after all ọkụ ikirichala ya bụ ihe onyonyo ọ wekwa na obere ihe dịka m kirichara ihe onyonyo a otu ihe m bịara na-ajụ onwe m bụ asị m nwa dibịa ejidere ọ pụtara na ọ bụ sọsọ ihe ndị ahụ na-atọ egosiri anyị ka a hụrụ n'ụlọ ya dịka nwa dibịa ọsọsọ ihe ndị ahụ atọ ka o ji eme dibịa nwụọ na-eme ma ihe ndị ahụ na-atọ ahụdịrị o kweteghị dị nọ ya nwe ha na abụọ bụ nke onye ọrụrụ ọrụ kedu onye ọrụrụ ọrụ ọ sị na ọ nwụọla kedụzi ọsọsọ ọfọ ka o ji eme dibịa ya nwa aghọtachaghị m ọ bụrụ na o nwere ihe onyonyo ọzọ emeburu ya na-eso ya ebe a makwa na o nwere ihe ndị ọzọ ahụrụ n'aka ya ha na-egosi na ya bụ ihe onyonyo nke ahụ ka nna amaghị na-etufughị oge ihe onyonyo ọzọ ngachakwa ka anyị anya na ya bụ ihe onyonyo anyị si n'obodo Ọnịcha nke nọkwa na steeti Anambra wee nweta bụ ihe onyonyo si na ogbe ama dịka Ifejika nke nọ na Sokoto Road n'ahịa Main Market Ọnịcha wee pụta ebe ha kọwara na ndị ọrụ Udogachi gbagburu otu nwa ikorobịa ebe ahụ nwa ikorobịa pụtara ịrụ job dịka ha siri wee kọwaa ha si na orube mgbe ahịa ji emepe ọ dịka ha si na a na-eme ihe dịka mkpocha na nzacha na ya bụ ime ahịa enwe na-akọwa na ya bụ nwa ikorobịa gara ebe ahụ n'otu nkọnkọ ka ọ gaa nyụọ nsị wee sị na ọ na ebe ahụ ndị ọrụ Udogachi wee mabata
wee kpọọ ya sị ya bịa ọ gbawa ọsọ wee were egbe wee gbagbuo ya ebe ahụ na-etufughị oge ka anyị anya na ya bụ ihe onyonyo bụ moto operation Udogachi. Nọmba moto a bụ 511. Onye gbagbu mmadụ n'ebe na-eche nche. So all this moto gbagbu mmadụ. Ụmụazị mara ihe gbasara ozi ya. Na-eji moto no dey free towing number. Na-eji serial number ebe a. Iyọta. So afa moto a bụ operation Udogachi. N'ebe a. Ọ moto agbagbu mmadụ n'ife ejika. So mụ abụ kọmanda nwa be nwa dibịa jide ndị a ka afie so that ka afu de moto ọfụma. Ebe a bụ iru moto a ịyọta o nweghị ihe gbata anyị with that ozu. So ihe dị ebe a bụ ka afu de moto ọfụma. Yeah. Nke a bụ dozi. Nke a bụ dozi. Nke a bụ dozi. Na-edozi ebe a. Na-edozi. Ọ dozi ka na-ebute na ọ na-aja moto ka tinye dozi. Ọ moto. Ya, na-edozi ebe a. Ọ dị moto ka ọ dị ezi. Ọ ndị operation Udogachi tinye na. Ọ dị moto. Wait, chelu first. Nwanne m the bụ na anyị pụtara afịa yesterday. Ịma na ndị Ọnịcha na-emebe market clean up, ịghọtago? So emepe ha ahịa until 10 o'clock. So this guy ha gbagbu kịta bụ onye job ka ọ na-arụ. Ebe na ọ chọrọ ka o jee toilet ebe enwe kanan na side Ifejika ahụ. Ebe ahụ o jeziri toilet ka ndị Udogachi a bụ ndị security Soludo wepụta. Ha na-arụ ihe ọrụ ha na-arụ dị egwu anti-tout. So ejezi ebe ahụ chụbazie the boy na-egbe ọsọ ewere egbe gbaa ya egbe n'azụ. Ịghọtago? So the thing abụrụ ihe ndapụta nyere ndị nọ n'ime afịa ebe ahụ. So before anyị azụ ahịa onye ọ kụchago ebe 11-12 efughị ya. So ọ bụrụ ihe na-adọrọ mma na ya ka nchọ ka ama ma ya aga viral ka ndị ọ dịara ikwu okwu dị na ya. Ịghọtago? Ịmagodi boy bụ onye job ka ọ bụ nwere onye ga-ekwuru ya nụ. Mana ihe a ndị a mere even ka our commander the security officer nọ na side anyị bịara wee jụba ha ajụjụ. Ha ekweghị eyi ọnụ dị ụtọ gịnị na power ha karịrị power security ha. So that video bụ video emegodo so far in order to get them. Ị na-anya na video ahụ ị ga-afụ onye job a na-agba ajụjụ ọnụ. Ihe ahụ ọ zaga ebe ahụ ọ ya eme efughị ọ ma njisi ka nsọ ndị ọrụ gị ka mma m ihe eme ka ọ gaa viral. Thank you very much. And the market officers enwere ihe a na-ekwu na ya. Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Na mbụ ana m ekpe sị ka Chineke nabata mkpụrụ obi ya bụ nwata nwoke onye nke a napụrụ ndụ ya n'ike. Wee na-asịkwa n'ezinụlọ ya, ndị enyi ya na ndị ikwu na ibe ya ndonu dibenu. Ụmụnne m, asị m ka m jụkwa ajụjụ a ọzọ. O nwere otu ajụjụ m jụrụla n'ụfọdụ ihe onyonyo m mere n'oge ahụ aka na-achị steeti Anambra bụ gọvanọ Charles Chukwuma Soludo wepụtara otu ọrụ nchekwa Udogachi a. Ekelere m ya nke ukwuu, kelesie ya ike na ya bụ otu nke o wepụtara iji wee chụọ ọnọdụ ala dị mma na ajọ ọnọdụ nchekwa ọsọ na steeti Anambra. Otu ajụjụ ahụ nọ na-ajụ bụ na asị m onye makwanụ mkpụrụ ụbọchị ole ka ọ bụ izu ole ka ọ bụ ọnwa ole kwanụ eji wee nye ha bụ ndị awụnyere n'otu ọrụ nchekwa ma chinye ha egbe. Onye makwanụ oge eji wee nye ha ọzụzụ
onye makwana ụdị ọzụzụ a zụrụ ha, onye makwana ndị zụrụ ha ya bụ ọzụzụ. Maka na otu ihe nchọpụtarala bụ na ọtụtụ ndị mmadụ ndị na-awụnye aka n'ihe gbasara ọrụ nchekwa na be anyị amaghị ihe ọbụla gbasara conflict resolution and anger management, nke dị ezigbo mkpa n'ihe gbasara ọrụ nchekwa. Maka na ọrụ nchekwa abụghị nnọọ mgbe ịchịpụtara mmadụ tinye ha egbe si ha ngwa onye ọbụla unu hụrụ mere nke unu gbagbuo onye ọbụla. Ọrụ nchekwa nwekwa ka esi arụ ya. O nwe otu esi arụ ọrụ nchekwa, maka na ihe niile abụghị gbawa egbe ndị ahụ ị kwesịrị ichekwa ị ga na-agbagbuzi ha. Ihe niile abụghị gbawa egbe, ihe niile ị hụrụ ịgba egbe. Ndị a na-awụnye n'otu ọrụ nchekwa a na-azụ ha ọzụzụ ma n'ike ọkpụkpụ aka ma n'inwe ume ma n'ụbụrụ isi. Ọzụzụ a na-azụ ndị a na-awụnye n'ọrụ nchekwa buru ibu, maka na ụmụ ọnọdụ ga-adapụta. Ọ bụghị ka ịgba mmadụ egbe bụ ihe ga-eme ka ọnọdụ ahụ dị mma. Ụmụ ọnọdụ ga-adapụta ọ bụrụ ọnọdụ ị kwesịrị iji ike ọkpụkpụ aka wee soro onye ahụ wee jide onye ahụ wee tụọ ya ịga. Nke ọzọ bụkwanụ ndị a niile awụnyere n'otu ọrụ nchekwa, kedu ụdị ngwaọrụ ekponyere ha. Maka ihe a ị na-ahụ foto ya ebe a, ihe a na-akpọ ya bụ Tesagon. Ekwubuola m maka ya ugboro na peji a na chanel a. Tesagon a na-enyekwa ndị ọrụ nchekwa bụ ọ bụ na ị chọrọ ijide mmadụ ejide, onye ahụ eme isi ike, ịgba ya, ọ ga-akụnwu ya ahụ dịka onye ọkụ latrik dọrọ. Ike agwụgodo onye ahụ, i wee jide ya tụọ ya ịga. Ọ bụghị ihe ọbụla mmadụ mere ịgba ya egbe. Ọ dịkwanụ njọ ịga n'obodo nwere isi gị dịka onye ọrụ nchekwa ịgba mmadụ egbe n'azụ. Ọ bụrụgodu na onye ahụ bụ onye ori bịara izu gị ori, ọ bụrụgodu na afụrụ egbe n'aka ya, mana onye ahụ atụgharịgo ịgba ya egbe n'azụ, ị ga-agakwara ya nga. Otu a ka o si dị n'obodo ọbụla mepere emepe, iwu obodo na-arụ ọrụ. Anaghị agba mmadụ egbe n'azụ. Onye ọrụ nchekwa anaghị agba mmadụ egbe n'azụ. Ma ya bụ nwa ikorobịa a na-ekwu maka ya bụ n'azụ ka a gbara ya egbe. Ihe a na-agwa gị n'obodo mepere emepe, a sị m ọ bụgodu na onye ahụ ji egbe bịa ịgba gị, o wee hụ na egbe nke iji karịrị ya, ọ tụgharịa ka ọ gbawa ọsọ, ịgbazia ya egbe n'azụ gbagbuo ya dịka onye ọrụ nchekwa, ị ga-agara ya nga. Kedụzi nke bụ na nwata gara ịnyụrụ onwe ya nsị, o ji ya okwute nke o ji eji ụta ma ọ mma, na unu si ya bịa ọ gbawa ọsọ, unu agba ya egbe. Kedu ebe ndị be anyị si enwetazi ụdị obi a? Biko na ana m ajụ. Ọ ka kwa ndị be anyị na-arụ ya bụ ọrụ udogachi. Ndị Fulani ndị na-enyekwanụ ndị be anyị nsogbu na mpaghara dị iche iche nke ala Igbo kamgbe afọ ole gara aga. Ugbu a ana m ajụ ndị otu ọrụ nchekwa udogachi, ndị Fulani ole ka unu jiderela makwa na unu gbagburula? Ka bụ ajụjụ dị mkpa nsị ka njụ unu. N'etufughị oge, ihe onyonyo ọzọ nke anyị ga-enyo anya na ya bụ ihe onyonyo na-egosi ọtụtụ ụmụ steeti Ebonyi bụ ndị na-ebe arịrị na ya bụ ihe jika nke nọ na main market Ọnịcha, ebe ya bụ ihe nọ wee mee, dịka ha kọwara na nwata nwoke ahụ onye nke agbagburu bụ otu onye n'ime ha ndị steeti Ebonyi ndị na-agba mbọ na Anambra. Ha wee na-ekwu na ya bụ nwata nwoke bụ nwata akwụkwọ, mana ọ pụtara nnọọ ka ọ rụọrọ onwe ya job ebe ahụ, wee bụrụ ebe ahụ ka a nọ wee napụ ya ndụ ya. Ha wee na-ebe arịrị wee na-ebeku aka na-achị steeti Anambra nakwanụ aka na-achị steeti Ebonyi ka ha chịkọ isi ọnụ ma mara ndị gbagburu ya bụ nwata nwoke ma mekwanụ ka ya bụ nwata nwoke nweta justice. N'etufughị oge ka anyị nyere anya n'ihe onyonyo nke ahụ ka m pụtakwanụ. Vidio m chọrọ ime na bụ ihe mwute dịrị ndị Ebonyi steeti. Ebe a na Anambra steeti, ebe nọ na bụ Anambra steeti. Ebe nọ bụ na Anambra steeti, ebe a gbagburu our brother. As na ndị udogachi gbagburu our brother. Watch this place now, never that side them. Watch here, watch this side. If ever only now, ever is down here. People ever is down now. Ever that boy na anyonsi, that our brother gbagbu. But only jibani. We're gonna be where Ebonyi state government, our governor Ogbonia Francis Nwifuru, and ndị Ebonyi onule lurofu. Biko no bata anya say make allegation gbundi banyele Anambra state by like igwe bụ nwune m ndị iji amegide dị ka now. Biko ka agwatu governor ndị Anambra state Soludo otu esi egbe ndị Ebonyi na Anambra state alike ozumia. As na gbagburu onye Ebonyi last week.
anọ m ya gbagburu onye Ebonyi last week abịa gbagbuo onye Ebonyi ọzọ na mmadụ na-anyụ nsị onye na-agụ na nsị ka ọ na-eje nyụ ebe a na onye ọzọ na-agba nwa mmiri ebe a na na mmadụ na-anyụ nwa mmiri weta dị fon na mmadụ bịara ịnyụ nsị ka ị ga-ewere egbe gbagbuo ya nwanne ọ bụrụkwa na anụ ka ị na-agba nna ayọ ndị Ebonyi steeti niile ọnụ na-eru n'okwu na Anambra steeti nna ayọ Anambra steeti gọọmenti biko a ga-ama ihe eme banyere dis thing mere now this our brother si egbuvugo the first one nke abụrụ dị bụ ọbụrụ ịtọ nwune ndị egunume ise nwune anyị na-agbagbu bụ onye isi awe onye ekumenyi ndị ehụ ya Fabian Ugo bịara ka nọ na nwata skuul asọ bịa jee Anambra ka achọ ego skuul ya ọ chọtago ego skuul ala oleshia be nwa mmadụ na-abịa ka ta onye ashtek bịara anyị nje weta egbe gbuo ya bikonu ndị udo ga-achị ọ bụrụ na aka esi eme ihe anyị kwa ndị Ebonyi steeti onwe ndị Anambra nọ n'Ebonyi steeti emezikwa n'ihe na ọma ndịkwa fọni emezikwa n'ihe na afọ ndị Anambra nọ n'Ebonyi steeti emezie violence ọ dịrọkwanụ mma ka m ji ayọ Anambra gọọmenti bikonu those people gbagburu our brother ewepụta ha biko ayọ ka nna ayọ eji m afọ ụmụ Ebonyi steeti niile nọ na Anambra steeti ọmabeza TV na-ayọ na a ga-provide those people gbagburu that boy ọgụtago a na-ejiri ufe eji arapụkwa na ha maka arapụ ọma dịkwa fọni enwekwa ndị Anambra nọ n'Ebonyi anyị nwekwara ahụ sekuriti mana onwere onye enyi Anambra man gasị n'ọbịa ngoro Ebonyi onye Ebonyi gbuo ya mana a na-egbu ndị Ebonyi steeti everyday na Anambra ka ọkụkọ ọgụtago a na-egbu ndị Ebonyi steeti ka ọkụkọ na Anambra steeti onye ka nna ayọ ndị Igbo nọ na Anambra steeti biko provide those people gburu our brother and onye ọbụla ga-esi kpee dị ikpe ya kpee ya ka ọ kwụrụ ọtọ because ọ bụla inweta diga ya egbe n'aka iwepụta na egbe ka o ji ọ bụla nwe ebe o zuru ori gwa anyị na nwe ebe o zuru ori and ijide onye zuru ori a ga-akpụpụ ya kot bifo egbuo ya ị ma nakọta wepụta egbe gbogbuo mmadụ ka ọkụkọ nna anụ na last week na-egbukwa disem onye Ebonyi ebe a without onwere ihe ome everyday ka anyị na-egbu ndị Ebonyi steeti na same place a nna ayọ Ebonyi steeti gọọmenti na-ayọ my gọvanọ Ogbonia Francis Nwifuru na adọrọzi m happy na ihe na-eme na Anambra steeti eji ụmụ Ebonyi na-eme and adọrọkwa m happy Soludo adọrọ m happy ihe eji ụmụ Ebonyi steeti anyị bụrụ slave anyị bụ ndị Igbo ka ụmụ anyị bụ ndị Igbo anyị bụrụ Igbo mmadụ because ejiri okwu n'ụka mara ndị Ebonyi ihe anyị bịara ịchụbụ ego na Anambra na nwere ndị Anambra na-achụ ego na Ebonyi steeti ka m ji ayọ Ebonyi steeti gọọmenti biko ma na ihe eme kpọọ Soludo kpọọ onye ọbụla m na-eru n'okwu na Anambra steeti a kpọọ igwe na-elekọta obodo a biko ọ dịrọzi mma ọ bụrụ na aka esi eme ihe ka nna ayọ ndị ịza ndị Ebonyi steeti ebe ọ bụla ị nọ biko kpọọnụ Soludo na fon si ya if those people agbagburu our brother na ebe ọ nọ na ebe egburu the boy dafe ebe agbagburu the boy tie ka nọrọ just ka na-aga ebe a gbara our brother tie ọ bụla ozuru ozi na agwa anyị na ozuru ozi ọ bụla ozuru ozi na agwa anyị na ozuru ozi ebe mmadụ na-anyụ nsị si n'ezi ka ọ gba na ebe a gbara ma home brother tie si n'ezi ebe a gbara tie ọtago ihe nji ayọ everybody biko ejiri okwu n'ụka mara ndị Ebonyi ihe anyị bịara ịchụba ego na Anambra o nwere onye Ebonyi na-ezu ori ọ bụrụ isi na ọ na-ezu ori wepụta egbe o ji bịa ezu ori ebe a nke ihe eji bịa gbara awa brother tie n'ime ọhịa ka ha n'ọhịa be ma arọ ndị Ebonyi steeti niile ma arọ nwa ekumenyi niile ka ọ bụla nọ oge ruola omume now onye ọbụla enwe pen na Ebonyi onye ọbụla enwe connection na Ebonyi oruwa because ọ bụla wa ada ya ege ya na o nwere ikele agbagbu onye ọdị chile because agụtawa aweta egbu ndị Ebonyi obodo ba gburu 1000 ọbeta egbu ndị Ebonyi legi steeti anyị na-ega Anambra tabe gburu 1000 be ma so all the whole Ebonyi people nọ na Anambra oruwa time na rise up before ndị banye avụla Anambra ma arọ Ebonyi steeti gọọmenti bịa bụ my governor Ogbonia Francis Nwifuru this boy egburu egeta dị ọkụ na ka masị bịara anyị nshi wọchatali gwere nwe ndị anyị ka nshiri meka bụ ọhụrụ egbe gba mazụgo slọ lee oche lọ eji brother ọ bụla eji na eji sụnụ takwụda anyị be ma arọ everybody ka anyị fight ya this thing nteke anyị enweta justice to this our brother egbu
ọkwa ikirichala ya bụ ihe onyonyo gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m ịmarala etu anyị si eme ya deere anyị ebumnuche gị otu iso hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị esonye, ekelekwa m gị wee na-asị gị jide ka iji onye a sị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook ọ na Instagram ka na-ahụ ihe onyonyo apịara m folo, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb, ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị m aka na share button. Ya mara gị mma ezigbo mmadụ, udo dịrị unu.